Ezinụlọ ndị be Okwoloko n'obe agụ Ọjị Village Enugwu Ukwu kansụl obodo Njikọ Ọka nọ na ngwụcha izu ụka wee nie nne ha bụ Oliakụ Justina Nwankili Okwoloko. Oliakụ Okwoloko nwụrụ ka ọ gbachara afọ 81. Blessing Dennis na ebe a ma wetere anyị ozi a ka anyị sonyere ya. Ozu ahụ bụ nke dọtara ndị otu Catholic Men Organization CMO nakwa otu Catholic Women Organization ndị enyi nakwa ndị na-echere ya bụ onye nagoro mmụọ bụ Odoziakụ Okwoloko na ezinụlọ ya. Okwu dị iche iche nke e kwuru gbasara ya bụ nwaanyị nagoro mmụọ bụ nke ndị obodo ahụ bịara ịkwanyere ya ugwu ikpeazụ ma kọwapụta ezigbo ndụ o biri mgbe ọ dị ndụ. Ya bụ onye nagoro mmụọ bụ onye nke ha kọwara dịka onye otu Kraịst, onye metụtara ndụ ndị mmadụ n'ebe dịgasị iche iche ma na-enyekwa nkwado nakwa inyere ndị mmadụ aka. Reverend Father Jude Ozumba bụ onye merubere ya bụ ụka aja misa kọwara ya bụ nwaanyị nagoro mmụọ dịka onye nwere ezi ịhụnanya ma bụkwa onye na-anabata ndị ọzọ. Fada Ozumba kọwara na ọnwụ abụrụ njedobe mana ọ bụ ngafe na ihe mbido ka ọ na-ekwu okwu na mmemme ahụ ka nwa onye ahụ nagoro mmụọ bụ Chief Chinedu Okwoloko kọwapụtara afọ ojuju ya nyegara ịhụnanya nakwa nkwado ndị mmadụ nyere ezinụlọ ha ma kọwaa nne ya dịka ezi nne ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya. Onye ọzọ kwukwara okwu bụ onye otu ezinụlọ ahụ bụ Chief Austin Oguejiofọ ka ọ na-enye mgbaru ya kọwara ya bụ Odoziakụ nara mmụọ dịka onye metụtara ndụ ndị mmadụ mgbe ọ dị ndụ. Ka a na-agba ha ajụjụ ọnụ, nwa onye ahụ nagoro mmụọ bụ Maazị Kelvin nakwa Matthias Okwoloko kwuru na ha ga na-eche echiche maka ịhụnanya nne ha ochie ma kọwaa ya dịka nwaanyị udo. N'okwu ya pụrụ iche, nwunye nwa onye a nagoro mmụọ bụ Odoziakụ Ụkamaka Okwoloko kwuru na nne di ya bụ nwaanyị mbụsọ mma ka obi ya si dịkwa mma ma kwuo na ha ga-akwụdosi ike na ya bụ okporo ọ hapụrụ. Ndị enyi, ndị ikwu na ibe, ndị ọgọ nakwa ndị na-echere ha echiche ọma bụ ndị kwuru ezigbo ndụ ya bụ nwaanyị nagoro mmụọ mbiri ma kwuo na ọ bụ ndụ kwesịrị nṅomi enṅomi. Site na Obiagụ Enugwu Ukwu, aha m bụ Blessing Dennis maka akụkọ ụwa ABS.